Otu ị ga-eji na-ete ya: kpachara anya na mgbe ị na-ewepụta mkpụrụ ahụ n'ọkụ, wepụta otu n'ime mkpụrụ abụọ ahụ, tinye ya n'ime akwa ka ị wee mata ma ọ dị ọkụ tupu ị tụkwasị ya n'elu ahụ gị. Were nwayọọ jiri kpụrụkpụrụ bọọlụ ahụ na-ete gburugburu ebe na-egbu gị mgbu, obere obere na-atụli ya bụ mkpụrụ. Mgbe ị techasịrị ọgwụ Herbalife'a n'otu akụkụ na-ara gị ahụ, tekwasa mmanụ Herbalife'a n'elu ya tupu ị gafee ebe ọzọ. Ị ga-emegharị ihe niile ị malitere nke ọhụrụ. Oge ọbụla ị techasịrị mkpụrụ ọgwụ Herbalife, tinye ya n'ime akpa plastik, dozie ya otu dị mma n'ime friji maọbụkwa n'ime ebe na-ajụ ezigbo oyi. Tinyenụ mkpụrụ Herbalife ị na-emepebeghị n'ime mkpọ ya na ebe jụrụ oyi maọbụ n'ime friji maọbụkwanụ ebe ọkụ na-agaghị acha ya ma ncha ma ncha. Unu nwere ike itegharị ọgwụ Herbalife ugboro abụọ n'ime abalị 3 maọbụ abalị 5. Hụsị na ị tụfuru mkpọ Herbalife ọfụma ma o ruo abalị 5.